nwere mgbe ọ ya be send the video ka o post o ya atụpụzịrị ọnụ for 1 week. Ejua ya say na akpa abia na esi no je una ogwu for medical check-up. Without woman na ezuzuwari. This video is specially dedicated to MCA1. Ewata. Emana ana ekene onye mere ife. Ekene onye mere ife ji we me because there can never be a smoke without fire. Okwefu enu wa epụta imegide ife na ụwa ga-afụ ezigbo mmadụ jidesia ya ike na ọ dịrị easy. Ezigbo mmadụ dị mfe. Look at MC executive. Look at J Park. Look at Oga Amos. Look at all those Facebook content creators kafasiale. Because of gene na fa nweta ezigbo mmadụ, fa nweta onye mma ife. Onye baluru. Amalọ m since ụwa ma amalọ m ọ dị ka m na-achụ gba aja maka. Amalọ m ndị nna aja m. Na ndị ife chioma baby man. Seize my money, seize one page in Talafu. The first page you build me almost 200,000 followers. Otu aka esikwa onye na obodo oyibo si na obu admin no na alom ya n'iyi ndie. Mmepe the second one chioma baby bulo ogbo afia na akpa abu ya na esi wuchielu na page. Portogalum page. Obu na since m ji eme ife na me meet igbo ndị nwa ife ga reasonable ndị ya bụfa n'ụlọ obodo somebody like MCA1 for Uncle Balifa. Many of them. Okay, if God will punish you, my baby, for me, God will punish Chizzy. Okay, if all these people know see obodo oyibo, oh ya plan on Nigeria na tabafu tasia patabego patasia fa kuchieli. Chuku ya brofo opo. Mako if ime mmadu ka ya emegu. Obu na MCA1 abule ezigbo mmadu we manage real executive ofuma. Na emere account ka egu esi wede. Oh ya more this thing o ma achieve. Kaketa aka ga-echon ya village maka mmadu na-egbu karịa mmadu fa ga-egbu enwa fa nwa ya apụtakwa sị na ịbara uru na o nwere efe pasịta na-ekwu ọ dịka ma na-ekwuka ifu ezi ọkwa efu MCA1 chukwu ya gozilu nda man but MCA1 mekwa mefe ọjọọ maka mgbe nchat ya ọ bụ na onye ma attention listen akara idi otu a kaketa amalugo level nke ya nọ. This woman a na-akpọ Chioma baby frustrated me to the last. I'm going to be send the video ko post to ya atụpụzịrị ọnụ for 1 week. Ejua ya say na akpa abia na esi no je una ogwu for medical check-up. Without woman na ezuzuwari. Amụrụ m ebe unya. I'm going to be send the video ko post to ya atụpụzịrị ọnụ for 1 week. Ejua ya say na akpa abia na esi no je una ogwu for medical check-up. Without woman na ezuzuwari. Amụrụ m ebe unya nya tinye ọnwa ya afọ ụwa gbara ụtụ. Afu mi feko na ni mana onwero ije nwoke bụ when you try and fail you stand up and try again mana onwere ife dịka eventually be egwu unu bụ unu fu onye bụ ezigbo mmadụ ja na onye afọ ike na ọ dịrị easy MCA1 Uncle Bali na man na B ọ dịrị easy I withdraw 20 million 10 million 7 million mmadụ nye onye afọ ọ dịrị easy si jalụ m mmadụ na-aba ike say jalom mmadu na aba ike na ọ dịrị easy. You see these two people MCA1 and Uncle Badi chukwu ya gozifa ebe ọ bụ na fano ese na asị ka nna asị confirm from J Park fana ndị otie say jalom ma bụ so J Park ma Mr. Funny ma Funny Bros many of them all these big celebrities on Facebook ife ya na-ekwu na n'ụwa bụ imegide ife atabana n'aka onye ọjọọ maka ịtaba n'aka onye ọjọọ e plan si ya fa nwa plan gharịarị kenekwa mụ na ibe mbịa egwu onugbu na obi adịrọ m mma